chọọ oke Igbo mma mmanụ ọmụndọma mma mmanụ ọ bịara mba ka mba mma mmanụ bekee mbụ mma mmanụ ọ bịara mba mezie mba mma mmanụ ojiji Japanwa mma mmanụ Avamza Atamazi Sugar si nwere obodo na-alịsara enyi na Ikeji ARO ebidole Ikeji anyị 2025 o bidole edolasala nwa ekpe ubi eruola ali ụmụrama na nwa akụ ubi aghara biko ịmụsa egwuolekwa ekpo ịnlọtawa ọ dị ndị ma abụbeghị ntụtụ ndị mmadụ nkwukwere iyi na achọghị m iche enyi achọ ugbu a ịnlọtawa biko sawa ụmụ arụ bi in diaspora nna nwee nji anya na-achọ enyi ọ dịbe ndị ma abụghị ma ndị bi Amerịka ndị bi London ndị bi ibe ọbụla ime ịnọsawa ndị bi Lagos Abuja na ha bụtinye olu achọghị m ịnụ na ndị bi n'Aba Ụmụahịa Owerri Ọnịcha Port Harcourt na inye anọghị nwa achọghị m ịnụ ihe ndị bi nwa na Zudo biko ịnọsawa ọ ihe si m kwuoro inyo